ịbịa na Anambra onye ọbụla ga-awụcha dibịa nke ewu nkata ọgwụ agwada nkata ọgwụ o mesie ego n'ike nkata ọgwụ mesie ego ike na o mekwe nweta ibie azịkọwa o ji moto eme ọgụ ọcha agwa ọgụ nkata ọgwụ ka abịa egbula ya egbu. O nwere vidiyo ka mgbachi ezi a ga-wụọ udele na-eri ezi na aka ikpeazụ unu were nwayọọ ka bụgodiri adọghị na ibi nwere okwu